onye mụ na ya nọ n'akụ bụ maazị Onyemaechi. Onyemaechi. Ọ lọtụrụ alọtụ nwoke kwa ị na-akwụkwa ogene Gosi nwoke. ị nwere ike ịkwa ihe a na-akpọ ihe akwa gị a na-acha n'Igbo? Ya na-akpọ biri n'Igbo biko. Ogenekwa. Hausa abaghị ọka. Ogenekwa. Ewerere m oyibo surie Jehova mekwa mere. Nwoke nwekwa olu udume na ndụ gị. Ogene. Ọga udume adịzi. A na-achọzikwa ndakọrịta udume achọ na ndụ gị. Ọ bụrụ ya mana nsogbu adịrọ ka hapụ nke ahụ. Lọtụbe. Ngwanụ. Chọrọ m ilu Igbo na-abịa ịmaala tụọ maka ụwa. N'anya na adịghị eme nchezo. Ihe ma na ị ga-eme na ị ga-eme ya. Chelekwa bịa ọzọ. N'anya na adịghị eme nchezo. Ihe ma na ị ga-eme n'idoro ka echetara gị echetara na ị ga-eme ya. Wee bụrụ ka bụrụ elu ngwa. Nke ọzọ dị ka bịa bụ na enwere ihe mere onye na-anya basko. Mba, enwere ihe mere onye na-anya igwe ka ọ hafụ ịbọ ike ma ọ na-ana. Ịbọ ike ahụ wee bụrụ nke ọ wepụta gịnị na enwere ihe mere onye na-ayọkebe ihe ka onwere ihe mere onye na-adị eme mmadụ onwere ihe mere onye na-adị ekene kọla bụ ka ọ kwụsị ikene gị. Maazị Onyemaechi gosozikwa akwa ichi iru Igbo gosozikwa ilu ka nkụ abụ enwe ọ bụ na gwagọrọ ndị ibi ọ karịa mwepụ ọ bụ na o zuru ezu eti mezuo eto ka nnụ maka na ịma na enwere nke bụ ụka bụrụ ilu. Ngwa nye m ya ka o si wee dị gbam ịbịazi ịma na uche na-abịa ihe a niile juru m n'isi mana ebe ọ dị n'akụkụ isi ma mama m ka ameji ka ndị mwepụta ngwa oge ebe ka idebeziri nwa igodo iji eji wee gbape ngwa gba nkịtị ọbịa ihe ọ ya bụ ntị ọkpọ ese m aka bụ ka onye m na-eme ihe ma na-aka nkịtị ka ndị n'okwuta dị n'ime ya nkọwa wee bụrụ gịnị na ihe ọ ya bụ m na mmadụ na-emekọ ihe ngosi onwe m bụ ka ị mara ka obi m dị na adị m ahụ gị aghụghọ. O wee bụrụ ya gaa nwanne afọ anyị ugbu a gị nwa ya aka m wee kọwa amarọ m nke maazị Onyemaechi ihe ọ na-atụ ụdị egwu ịkara ya bụ ihe akaba arụ jee na mpaghara ebe comment section jee dezie ma ilu a oso ka ọ bụ na osoro ọ dịkwa n'akwụkwọ ka ọ maazị bụ onye izi dere ka mana otu osi na-adị ụka bụ ilu ụka bụ ilu na akọ na uche ka eji eme gịnị ka eji eje iru bụ mmanụ ndị Igbo ji eri okwu. O wee bụrụ ya maazị Onyemaechi lọtube ọ na ha ada ịgba nchikili n'ọnụ gị mana otu osi na-adị ka m hapụ ịwụ ya ka ihe a ndị jenzi na-akpọ steeze and composure ka hapụ ịwụ ya steeze and composure na-ata nwoke kwa ị na-akwọkwa mana etu osi dị bụ na igwe azụmihe a na-akpọ ihe akwaga na-acha n'oyibo n'Igbo eziokwu bụ na ịmara onwe oge ihe ga-eri ilefeta ihe ụfọdụ abatakwa elote ezimya na akpịa hepụ ọnụ ụmụnne. O wee bụrụ ya dere anya na comment section ka anyị mara ihe na-akpọ ihe efi anyị na-acha o wee bụrụ aka bụ onye nke gị digital maazị ka anyị fụ gị oge ọzọ daalụ.